Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkọta bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke ji wee bịa taa. Ebugharịala ikpe Mazi Nnamdi Kanu bụ onyeisi ndị otu na-achọ nwere onwe nke Biafra bụ otu ama dịka Indigenous People of Biafra n'aha nkenke ma buje ya n'mkpụrụ ụbọchị 26 nke ọnwa Mee n'afọ 2022. Nke a mere n'ụlọ ikpe ukwu nke nọ n'Abuja bụ nke ama dịka Federal High Court Abuja bụ ebe a na-ekpe ikpe ya bụ nwoke eri mgbe esi mba Kenya tọrọ ya ma bulata ya ala Nigeria n'afọ gara aga. Ndị nne ha nakwa ụmụada nke Biafra ebeela akwa arịrị n'ihi ụdị mmekpa ahụ ya na akaja nke ndị uwe ojii obodo Nigeria nyere ha na ya bụ ụlọ ikpe taa dịka ha jere ịnọnyere ya na ịkwadokwa ya bụ onye ndu Mazi Nnamdi Kanu. Dịka ha siri kọwaa, ya bụ ndị uwe ojii bịakwutere ha ebe ha nọ n'iru ya bụ ụlọ ikpe ma chụọ ha ọsọ chụmie ha achụmi ebe dị anya bụ ebe nke ha jere wee gbakọọ ọzọ wee chee na udo ga-adị. N'oge na-adịghị anya, ha bụ ndị uwe ojii laghachikwutekwara ha ebe ahụ wee bido ịchụsa ha site n'ịtụ ha ajọ anwụrụ nke na-agba anya mmiri bụ nke ndị bekee kpọrọ tear gas ya na ịkụ ọtụtụ n'ime ha ihe. A sịla na Solex si, kama lere onyonyo ya. They are running. They are shooting tear gas at us. Yes, everybody is on. They are shooting our water. They are shooting our tear gas. They are shooting tear gas on us. Because you have a miscarriage. God forbid. A policeman is shooting tear gas on me. Can you see that? She's not washing her face because of the tear gas. Everybody is running. Just because they are They must release our son, whether they like it or not, because he did not do anything. Of course. Yes. And when he home, then how fly ya can you there now? Only people medicine they are gone. You pass there, Mama. And then, step back and stay there. Only for them eventually to come and started attacking us with tear gas. They tear gas the old women there and started pushing us. Use their, what do they call it, stone and whatever they carry. To hit my leg here. Look at it. You understand? We fell down. You understand? They pushed me down. We started running away from them. Why? Because we cannot stay there and start smoking the tear gas. The women cannot contend that. Some of them are asthmatic. Some with, arthritis. And they saw us where we are not disturbing them and started pushing. So please, all over the world, I'm begging you. Without Biafra, you are nothing. We must leave this country. It's not a nation. Any idiot who is an impediment unto the restoration of Biafra must die. Yes. Because we must be free. Yes, of course. Good news. You must come and emancipate yourself from mental slavery. Yes. And none but yourselves can free your minds. Yes. We should not obey them. We're not the only people. Even the former USSR, they disintegrated, didn't they? Yes. And even we got up to 15 countries. You understand? We want to be on our own. Since we are not appreciated, they should not be pushing us up and down. You understand? Suppressing us, depressing us, and then humiliating us. It's not fair. Allow us to go. You don't want us. Let us leave you and go. Be in your country, Nigeria. We are not pushing you people not to stay in your own. If we get our own, some of your people, they can come with their passport and stay. And our people, they can go there and stay. No problem. Look at the humiliation today. They are pushing us up and down, the women. And then the international world, you people are there looking as if you don't know what you're doing. Especially the Britain. Why are you people behaving like that? And you are talking of the Scottish, the West, and the Anglo-Saxon. Go. The insist. Then why can't you allow these people to go, Nigeria? It is Chukwu Kikabiyama that created Biafra and not Lord Lugard that created Nigeria. Allow us to go. We don't want to stay. Onye nwanyi yere anyị aka nna nọ dị ọjọọ
akwa ịhụla ya bụ ihe onyonyo ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-esonye bụrụ anyị esonye asị gị daalụkwa jide ka iji nwanne wee na-asị na Chineke nna ga na-agọzi gị ọpụpụ gị na mbata gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa wee na-asị ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ka Instagram ka ị na-ahụ ihe onyonyo a biko pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo biko pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị ọkwa na TikTok ka ị na-ekiri ya bụ ihe onyonyo nwanne biko tikiere mie ma atọ ọkụma wee na-asị Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu ọ ga-adịrị unu niile mma ise